Chief na Lọlọ, udo dịrị unu. Awụ m evangelist, ee, Evangelist Ken. Ozi ọma Chineke ka m jiri bịa, sị ka m wetara unu ozi ọma n'ụlọ na taa na-enwe dịkwa na ndị bịago ụlọ ụka, ịghọtala? So ana m aga n'ụlọ n'ụlọ ezi ozi ọma, ozi ọma Chineke. Ọ ya ka m sị ma ewetara unu ozi ọma Chukwu, ka anyị nọrịa kparịa maka Chineke. O Chief, ka ọ ga-adịrị gị na mma. Egwu ya ahụ. Ijikwa ahụ Sanya, ijikwa ahụ? Ele ụtọ eji m ahụ. Ote ihe a na-akwụ n'elu n'ala na iji ahụ gị gara nnọọ fuu ka egbe. Evangelist, evangelist, gị macha aka ka ikwe m n'aka aka bụ ọrịa. Ee, ị nọ na gọọmenti sị onye ọbụla nọ n'ụlọ na ewere ụkwara nta zụọ onwe ya. Onye ọbụla kwara nta ala onwe n'ụlọ n'ime ụlọ. Gị gara bataba, onye gbapere gate? Gate ruru oghe. Site at home ịnọdụ ya nke ọwụhụ mbụ. Ana m ezo, Chief, ewele iwe, kama na enwere m faith in the Bible and I have faith in God. Enwedo onye kpụrụ onwe ya nwa Chineke, nwa Chineke n'ime mmụọ na mmadụ, ọrịa na-efe efe ga-ejide mba. Onye nwere uche, nwee mgbọrọgwụ n'ime Chineke, kwa mgbọrọgwụ n'ime Chukwu, onwedo ọrịa ọbụla sịkwa ụdị ọbụla sị ya kpọọ ya ga-efete nwa Chineke. Onye kọrọla gị? Ọ ihe akwụkwọ nsọ mere ka m mara, ka m na-eme ka ị mara, maka na onye ọbụla kpọrọ Chukwu Chukwu ya, kpọrọ Chineke mmadụ, kpọrọ Chineke Chineke nke ya, onwedị ụdị ọrịa ọbụla ọsọ ya wụrụ ga-arịawa n'ụwa na emetụta ya, because ọ ya akwụkwọ na lụrụ ihe, lụrụ ihe, lụrụ ihe, lụrụ ihe, lụrụ enyi. Ọ ga-elokwenu gị onye ma elulu ihe, lụrụ ihe, luo ntala imo, luo enyi, luo gbado maka Chineke, maka esiri ngoda bụpụ onwe gị ya luo ugwu. Ị nwere faith na Baịbụl, ọrịa niile na-egbuchi ndị mmadụ, nwebeghị faith gị kwụsị ya. Gị were faith gị bụrụ ka igwe bụbata m n'ala ezi m, ịkwọkwara aka gị ma bata, ịsakwara ahụ ma bata. Tantalizer asị onye ọbụla jee ghewa ahụ ele ekego. Faith asị dị cover imi, onye ọbụla were ele ihe a na-eji ekpuchi imi. Ndọgọ nose mask na-asị onye ọbụla jee kpuchi imi eleke nose mask. Ọwụ otu ihe ahụ, mask mask ndị ya elekego ka ighewe ọnụ oghe, ghebe imi ome, ighewe ọnụ oghe, ghebe ntụ oghe, si ebe kwụrụ ụkwụ ka alọta kwụgbute nga ịbịara bịa izi m ozi ọma. Ị nwere faith na Baịbụl. Gọọmenti sịgo, akwụkwọ nsọ sịgo, sọpụrụ nna gị na nne gị ka alaeze Chineke nwee ike ime gịnị? Iru gị aka. Ọ bụ ihe Baịbụl nwa kwuru. Baịbụl sa ha anyị na onye na-enye enye ka a na-enye. Gị sọpụrụ Chineke, Chineke agọzie gị. Mana mgbe ị na-achọ irupụ isi mmadụ ibe anyị, ọwụ ya bụ Chineke. Gọọmenti si onye ọbụla stay at home. Asịdịgo kwụsị ikpere Chineke, but for now ọrịa juru ebe niile, ka a ghara ịsịkwa na ị gajiri izi oziọma, izi okeke oziọma buru ọrịa, ma ọ bụ ịgara izi oke oziọma buru ọrịa. Stay at home, ọhịa Baịbụl kwuru. Gị were ọnọdụ ọwụ gị bụrụ ngahụ ngahụ ahụ gị na-etempt God. Ya bụ ihe mere gị gbasị onye ozi o butere ọrịa. O butere ọrịa. You're tempting God. Nọrọ n'ụlọ. Akwụkwọ nsọ na ibere ịgwa anyị, anyị bụ ya n'isi. Ọnwa aha anyị ka ejiri dee Baịbụl na Baịbụl na-eji n'aka. Aha m ọkwa Chief Jeremaya, aha m nọ n'akwụkwọ nsọ. Esta, ọwụ ya bụ aha m, ọ nọ. Aha ka ya Esita. Mmadụ ugwu mbrutu, ọ nọ n'ime Baịbụl. Mpa m ukwu ukwu bụ Jezibọl bụ Ụwa aha ajọ mmụọ. Ọ tụkwa otu aha jee bidoro ya. Ihe ọbụla ọwa ọwa ahụ edere n'ime akwụkwọ nsọ, ọwa aha mpa m ka ukwu ka gụnwa ga-abịa ịkọrọ ihe nọ n'ime Baịbụl. Asa anyị nọrọ dị nta ewe onye aja ketara ibe ya nda. Ọ ihe gọọmenti kwuru, we should keep dinta in distance. Ehe. Ihe okwukwe nọ na ya. Ọ ihe gọọmenti so, onye abịakwala nda ka ha ti aka ka ikwe n'aka. Isolation. Isolation ya wụ anya Isolation, isolation. Oke gọọmenti sị isolation. Anyị sọ anyị sọ ga-asọ. Asọ. Awụ ya wụ gịnị? Anyị solation, anyị abụọ sọ ga-asọ. Gị bịawa halie aka ka ikwe m n'aka gafukwe. Chief, biko, eweli iwe. Ihe m bikwere bịa here wee ozi ọma. Ngwa, eweli iwe. Ebe ịsa anyị agịda eshake. Ngwa, no problem, anyị agịda eshake, mana nyeregodi m oke wee oche. Awụkwana m onye ozi ọma. Ozi ọma ka m na-eji se enwedị ihe ọdọ. So ote m bịakwara n'ụlọ m inye m oche m nọrọ n'ala, at least anyị ogodi na anyị kọrịa anụnụ kọrịa akọ Chukwu. Ọkwa oche wụ mkpa, oche bụ ihe dogo. N'oziọma m bụ n'oziọma bịa. Kwa nne, the two thing in two. Nsogbu anọdụ. Thank you, thank you, thank you, chief. Bute oche. Ee, ya. Thank you. Chukwu ga-agọzi Ka m. ha ọkụ. Thank you, thank you, chief. Chukwu ga-agọzi m. O, lọọlị. Isolate, isolate. Isolate ya wụ isọ ga asọ bupụ. Nnọọ. Nwere ihe o mere. Ngwa, mụ mbọ. God so loved the world that he gave his only begotten Hey. son. Chineke hụrụ ụwa n'anya. Hụrụ ụwa. Hụrụ ụwa n'anya. Ọrịa Chineke ọgwụgwọ ọbara niile ala mmụọ. Ngwa na ofe ụlọ. Jizọs ji mmiri agwọ ọrịa ewu, ọgwụgwọ ọbara n'ime ala mmụọ bụrụ ọrịa. Sanitizer. Mme Chineke m anya ma na-eme mma n'omere ka ewu nnu ngwa ngwa. Onye oziọma. Thank you. Gafukwe akwa ịkwara nta ala ọla gị ọkwa ibere ezi ọjọma. Ngwa, pụlitezi ekwu ezi ọjọma. Ngwa, njọ niile ma ọrịa ka iburu bịa maka iburu na anụnụ ha niile anyị mere gịnị? Ekwe akwụkwọ nsọ Chineke iji ya ime mmiri mebie ya, ya na kwa mụ na Chineke quarantine onwe gị. Ngwa, oziọma, bido bido. Isolation, isolate elelu. Eh? Ihe jukwuru otu akwa akwa ụkwara. Ụnụ akwa akwa nsogbu ihe. Ncheta akwa akwa ụkwara, ọtụtụ mgbe mmadụ cheta ya akwa ụkwara. Ọkwa ịsa asa ọrịa na-efe efe agịda efe ụmụ Chukwu. Ele ihe chere gịnị? Anụ ọhịa. Bịara nwa Chineke. Ịbịara anwa Chineke ọnwa ụnụ na Chineke ọwa ukwu. Don't tempt your God. Ya bụ ga anwụ na Chineke gị ọnwa. Don't tempt the Lord your God. Give to Caesar what is Caesar. Give to Caesar what is Caesar. Ọ ya gị obey ndị nọ na gọọmenti authority. Ọwụ ihe ọwụ. Ahịa ọwụ give to Caesar what is Caesar. Give ya gaa nwale Chineke. Warara agba. Chineke sị nọrọnụ n'ụlọ, ndị gọọmenti ekwuo ya. Anyị na onwe anyị kwa na ụmụ Chineke anyị jere anya ahụ ihe otu ụwa niile chere ga-asa kịta wisa ka a na-akwado ihe a, ma anyị nọ n'ụlọ. Ọ garịgide ihe a bute ọrịa ugbu a, ya dị ka Chineke nọ hapụrụ onye onye osi onye osi ya bute ọrịa. Ọ bụ ihe eji sị gị kwara nta onwe gị, kwakpuru n'ime ụlọ gị, kwara onwe gị, kwara ezinụlọ gị, kwara nta, kwara igbo, kwakpuo n'ụlọ for the main time until this panadenic panasonic pa pa gịnị n'ihi na Pandemic. Until this pandemic adị over, onye ọbụla apụta garịrịwa. Ị nwere ike ụgwọ aga aga aka itesara na wall ote gị tere ọrịa gị kwe mmadụ n'aka gị kweta ọrịa. Asị gị ga-emeghe, asị gị Mara n'ụlọ kpere ya, Chineke ga-aza gị. Kpere Chineke akwa, he will understood our heart of heart. Gị na-aga nwuje ibere ezi m oziọma, plan the food. Ah, ya dị ka ya anyị na-asọ okwu Chineke asọ. Kedu m bụ Baịbụl n'obi ekpere m 42 decades naanị m praise ịnọdụ mgbe mkpe gị. Onye ekpogbu ụra? Ị na-ekpogbu ụra kopụkwa isi na-eke m nọ nga na-ekpe ekpere gị sị m kpogbu ụra. Praise ịra m Chineke ma mgbe m bidoro ya. Ịchị rozi n'aka na ikpere ụzọ bụ otu ihe. Isi achịa rozi n'aka m chịtụ n'ọkụkọ chia ya ruo na njishi. Kedu ịwa amụsụ? Onye asị wọda ọrịa na ga-abịa oke makpụrụ gị n'ime oke 14 days gị gbasakasị ka m zule gị ike. Iwuda ajọ iwuda ezigbo mmadụ. Gaghị eru 14 days. Ọ gaghị eru 14 days. Nke gị 3 days. 3 complete days. Nke go back. Ndị na-ekwugharị ka ewu mmadụ. Who you? Mike, who you? Ọ wụ ihe ọwụ. Who Who you? who we are we? Who we we? Eh? Ewe onye nyere gị? Onye nyere m amịrị? Nonsense. Stay at home, please. Stay at home. Stay at home. And stay safe. Quarantine your family. And stay safe. And stay safe. Ka imege emege nwụọ. Mmega emega eto gị eto. Ekwebili ka ọkụ mmụọ. When this pandemic pa, thank you, when it is over, I want to see everybody moving around freely. But if we eventually or peradventure gị mega eme ihe a garịgide, Ka ị gaa. ị gaa n'ọrịa na Ebe. gị nwụọ, nnọcha akwa na nta pụta ezi tụọ jụọ ajụjụ, ga-asa ọrịa na gburugburu mbịa nga eliligo mgbọpụta gị ote mgbu oge ọdọ gbuo oge ọdọ, gị nwụọ second time, lie ego n'ala m. Stay safe. We love you and I love you too. And that onye emoma eleshi which